Okwu chere cheru n'ọkwa mmanwụ bụ n'ama ọgụ korikori ịgaba m ntị nkọwara gị ntọ na ọganiru maka na eziokwu na nwata mara okenye amagokwa ahụ ndị gboo o jikwa m nghọta n'ọkwa nwa na-ebutere nna ya oche n'ugwu arụsị ya mara aba na-etu ndị mmụọ kwanne arụsị nwa mmadụ onwe ibe ozu arụsị agha na akpa aka na-abụ ka eji ebunye bụ arụsị ga-ahụ mmanya ka a na-akwụrụ n'ọgba mma bụ nọ na-abụghị agba mgba maka na mba anụ nọ na mụji akọcha ibe mpụrụ ọkwado na ebe amara ama agbakwuru ụdara bụ ụzọ alụrụ alụrụ ọkwa nne onye abụla eze bụrụ chi ya na nne ị na-anụ ka nna akọrọ mgbe na akụkọ enwere ibe nje bụrụ nka bụrụ ụzọ bụrụ dibịa abụrụ ibe niile maka nka ji eto ụzụ chi ji tọ dibịa dibịa ji ebụrụ ọdụdọ nwa o ji eme nwa dibịa gbata agba ma were ifire na-alụ onwe ya mmanwụ ma o ji mba enwe iro eze ọma mbe nwa akwụkwọ n'ama nganga chebe m na ma bịa kwuo na akpọ ọla na mụ ya eti nwaanyị ọkpa aka maka eziokwu n'ibe bịara akpọkpọ nwere ibe na-akpara ihe aka ọkwa nnarị arọ dike mmanwụ m oke arọ ọbụ na abụ n'ọkwa ma ọ bụ n'ama ọgwụ korikori anụ ka mmanwụ na-ebe n'elu kirie m ogiri kiribe mpụtụ nteri ya mara ntere ngoba na-ene anya akwa mana agwọ eme ibe o ji ebụrụ agwọ na-eji achị agwọ n'aka Gamoku na na manu. Oko si menu. Okenye debe ọrịa ka orie na amụsụ ụmụazụ anara onyinye rie n'ike okenye na-asa anụ oke gebe ntị ka nkọrọ onye akụkọ okenye na-asa anụ oke ọ na-agba ya eji eze kere ụmụazụ anụ oke maka na o were eze kere ụmụazụ anụ oke Oko si menu. gbanwere onwe dị na anụ ka mmụọ na-ebe n'ama kirie m ogiri kiribe mpụtụ akwa ma na ibe dị iche ike n'iru enwe n'oroko Tutu ego a. Tutu ayi. Mọmpasma na ha na-ekere pụtụ obodo na-ekwe m eze ọma mbe m nwa na-ekwu okwu ya ọbịa m na akpọ ọla anyị kwe mara mkpụsụ ọhụrụ ite jee na isi m n'ọkụ kịtịkịtị ka mkpụ ji ana n'ike ọgbaghara anyị bụ ike toro ogologo ma bụrụ na ebe emere eme nkịtị ịba na-ala agbara eke nkịtị ịba agba eke na ọchakwakwa nna mma ọkwa nnedị maka na nchịkọ na-echi eze bụ n'obere mmiri o nwere ibe ndị igwe wee kwuo nya bụ okwu ọ bụrụ nne a na-etinye anyarị ka a na-etiri ndị ọzọ ka mmadụ kenedị enwere ibe nna akọrọ nọ ndị be anyị n'akụkọ oge mmemme dị ọkwa mmemme ndị ka anyị nọ n'ime ya oge mmemme bụ oge eji eme nwanne nwanwe ụmụ oge ara ọ bụ na-agbụghị leke a na-ala egbule ne akwa ma n'ife ọgwụ dị eme ire dị ara mba aka nganga na-eti mmanwụ o ji eji nụ n'isi mmanwụ ukwu ji agwụ mgbada abịa ụgwọ ukwu ji ọgaranya ọ bụrụ ha ụbịa ma ọkwa nnedị ukwu ji ara ọ bụrụ na mbuze ukwu ji onye mata akwụkwọ ọ bụrụ na isi bọrọ ịbọ eji m ọnụ ebe a na-abịa n'amalị na gị gaba m ntị na mụ ji akọrọ gị ntọ na ọganiru o nwere ibe batara na ama agwụrụ akwụkwọ ọnụ kọrọ na akụkọ o nwere ibe batara na ama agwụrụ akwụkwọ na nwa m si chi na ọya ka ndị eme mmanwụ ka ndị na-egbu ọlọchi m akwụkwọ na nwa ga mụta iru ọnụ ụlọ akwụkwọ nwa ga-esi lecha m anya Onye meka ma ahụ mgbe ọ ga-aṅụ. ọ tinyere m ugwu akwado na ebe amarala na nwa ka mụ si jere ka mgbe ọlọchi m akwụkwọ na nwa ka mụ si bata na klaasị ọkwa nnedị wepụrụ ụmụ akwụkwọ ji ibu aka n'isi etibe okokoko njụwana gịnị dịrị na mmewe emewe onwe ka ọ na-esi kọrọ m na mkpụmkpụ ka nghọta ụmụ akwụkwọ wee tibe okokoko na chọọkụ eji ede ife na bọọdụ n'otu igburu onye nkụzi korikori ebe chọọkụ tigburu onye nkụzi ọ bụzi nwata akwụkwọ ka chọọkụ ahụ etigburu aka nke aka m si n'ara onwe m ka ma na-agwụrụ akwụkwọ ama m etu esi agbakọ na etu esi ewepụ mara na-eweta mba n'oche na mba ise na onyenye anyị mba itoolu ọkwa Oko si menu. ọnụ si na ama amara akwụkwọ na mụ ya akọrọ nya akụkọ onye si na ama amara akwụkwọ ị mara ma akwụkwọ ji mara akwụkwọ eji amara akwụkwọ eji eke ma ike Ịdị agwa enu. Oko si menu eze dị na nri. mmanwụ bụ oge ala ọbụ na-agbụ obodo na-ekwe m mgbịrịgba nwa a na-akwụ n'odogwu ka mmasị ji lecha m anya
ọsọ wee necha m anya ọsọ m na-akụ nke ụwa bụ ibe na-akụ nke ụwa bụ vanity ọkwa vanity na-awa ka mụ si eju ọpasọ na gị were moto gị bunye m gị were okwu wee debere ọgwụgwọ oge alụ ọkụ na-agụ eya mesara ọgwụ agba na n'ike n'ike maka na a na-eme agwụ ogwu agwụ ala abụọ ma bụrụ ebe emeleme eji m okwu wee bịa ka m nwere nke selitebe okwu mbọsị m ji ekwu okwu ka m ji ekwu mgbe eze ọma mbe m dike